One of the unexpected, how did a village, they made the video. How did a village, they made the video, okay, with rubbish here, Ebuka Obi. Hi. Biko onwe ife nchọ ekwu maka nwaanyị agadi nwaanyị a na-ekwu okwu na Ebola eji amụma tisa family. Yes, go ahead, sir. Ine okwu the woman anya ifu ebe ọ na-acha white. Yes. Inekwa that lady bịara ije dị anya ifu ebe aka ya na ụkwụ ya na-acha white. So enwe ihe gara ebe a. The woman ama agọpụ na ọ mara ihe mee that lady. Ha Igbo mụrụ nze m ọzọ kenekwa m unu biko na ị na-enweta vidiyo ya na nwa na kabarụ gụchaa ntị gị ọfụma kabarụ gụchaa ntị gị ọfụma maka na vidiyo anụnwa ka ị ya anụ ihe na-anụbe ha na vidiyo anụnwa ka ị ya ama na-enwe underground cover agents na-akwụrụ ụgwọ ka ha bịa tarnish image of Zion na vidiyo anụnwa ka ị ya amakwa na onye obodo comedy bụ onye efulefu onye obodo comedy ka career ya is about to go down if he does not remove hand na Zion na video nwa ka ya amakwana si na no nwere ndị bụ na ha wepụ ha aka na Zion ministry ihe dị bụ otu eme maka na gịnị me o nwere ndị anaghị agba mgba especially onye dịka Evangelist Ebuka Obi, you cannot fight them. So biko don't go and join the crowd by inheriting enemy mmadụ maka na mmadụ bịa sị gị na ọ likere onye ebe bịa sị na maka na nwanne gị nwoke likere onye ka gwa kwụ dislike that person is never possible. Biko ndị bay because na achọrọ m ka ị get this video because this video is all about enlightenment. The video anụ abụ na biko wepụ hate n'obi gị like I said wepụ hate n'obi gị ma ichere na video anụ wepụkwana emotion wepụkwana like follow video anụ ka ị makwa yes na ọ bụ na ọ nwere eziokwu ị na-amụta n'ihe na-aga on. Try and learn from this video. Try and learn from this great eye opener because this video is all about opening your eyes to the things na-eme undercover in Amaro. So biko ndị bay is it not high time I need to come together as Ndi Igbo, come and value what we have, come and cherish what we have, being the gift chukwu nyela ebo somebody like Evangelist Ebuka Obi mana ebe onye nọ na ọ na-agba mgba ka e wee n'onu ya ka e wee bụkwa na enwe nke gee na ntị ekwensu bịa mekwute Eve na Garden of Eden wee sị Eve na God lied na unu ta mkpụrụ isi na unu ama nwụkwa Eve ji wee taa ya. Indeed she did not die, but that she died spiritually, not knowing that na ihe ahụ ọ na-asị na eye opening na the person that ekwensu na-emepe ha anya ka ha wee mara ya is not really eye opening. It's because learning something that will destroy is equally as you now being dead. So biko ndị nwere asị na na-emepe ha anya na guide to your root na-eme nka na-eme nka. Then in this video ka unu ghọta ebe issue of arrange si ebido ma onye akwụrụ ụgwọ ma ndị a na-akwụrụ ụgwọ ma ndị kpere akụ Zion na police station. This respect us so much in the village. I was talking to them yesterday. Are you serious? 18 and 50,000 this morning. Because I see they should take that video down. On a taking the video down, it's already gone viral. Agent tap, we said they had got this money. Already go. Because after this program now, actually on a video. Since the go send the voice because to taram those akorongwa eji those video. You send them everything. My screenshot of the money you send them this. So Hoshipano get a prompt to her to come out and disgrace their family like this. Who protect them to allow Odo that about dot say that fat pig. Hey! You get on a South African Abamba. Why after this program. Hey! Look at the whole family. Why would the family be angry? Hey! I respect her so much. But after I told them, my phone will be station. No problem. I'm like you. Okay. This
oge do si ya kpọrọ na phone send to kwara do ka achọ m ịrụ ọrụ video na mgbede akịta. One of my top fan. Not him who and I pick. I don't pick anybody's call. I'm not on the program. Before. I told you. I will Kenya. I told you. Jepa, I got the program. I can go on. So you know, let him play the dancing. I go put on the field. I be a brother for 500. Alawakwa East by 11 o'clock. Before you was up on a phone. How much? How much? I could tell you, and I don't know, your network is not cooperating. You need to come back. Because you have another version of another war. This only on Bodabrand, you will be Bodoless. As far as normal one. Because if we hey, Chile, Caro never know what. Every time I do, we go see the man, yeah, or I'm Bico, come with those only my writer. Oh no, America, you're not Texas. Eh? Oh no, Texas. How could people be doing yeah, you know, the Ghana here go. Chai. How evil could you be? Then it's too late to delete the video. The video is now everywhere. Look at how you guys came out. So you want to scam so but the last this is your you are now broke. Now you want to come out in the name of destroying Ebuka Obi. You will end up shooting your when you will start answering questions, when things will start hitting on your brain, that thinks, look at how disgraceful you have made your useless career is. Oh my God. Oh my goodness. Oh my goodness. I knew that something was not right. I knew. My brother, because send them those voice notes. Hey! This woman brother is on live broadcast now. No, actually, that at Ogechi. At Ogechi. South Africa. Why would you guys come out? It's all about financial problem. I promised to give that woman $500,000. How much is $500,000? I said I need proof. I need facts. I know something was not adding up. I am too learned, too informed to be this gullible. I don't chase cloud. I chase facts. Reality. I knew something was up. The thing was not adding up. I knew it. How cheap could you be? How poor? Woman, I don't know what is wrong with your this thing. I am not happy that this program is flopping this way. We need to run this or because of this program, can you sacrifice my time? I'm supposed to be sleeping by now, but I've given up sleep. Coffee. You know? Hey. Very simple thing. You get video of the woman of man, you pick a point. If you are wise, you pick a point. That's the reason why I pick points. We drop quite this point here. Only there these scripts for these people. It's all about time. The best justice in time in this life is time. Time is all about time. It must surely come to reality. Let me tell you, Obodoless, Amuless. Let me tell you one thing you don't understand. When the reality will start sticking in your brain, you will be the only one standing tall as a in the presence of
Before they bring this thing to your program, did you confirm it? It's not that you put here direct. I could continue this your program now. Eh? Hello? I'm trying to join you now. It's not working. This program. Let's start again. Okay, let me off this one and let's start again. Let me off it. Let's start again. Spiritual and working with the asa. A man when he came here, you can never do anything. When he came Italy, I be also military work. It might be share this program. Isiagu ka water the come in the morning. Nwoke na-awụ ọ na-amụ amụ nwoke na-awụ na-amụ amụ gwa gị okwu ahụ ga-eme odigoro egwuregwu gwa gị okwu ahụ ga-eme ọ dị serious gwa gị okwu ahụ ga-eme ọ na-aga ije ụta asị gị agakwala m ihe ị ga-regret ya agawa ị ga-atara ya mee ya okwu ahụ ga-eme Obodales, we are not your class. You cannot join here. You are classless. All due to Stop. Add you. Christmas. J-Pack is here. The midst of people, don't request again because I'm not going to add you. It is too classless to join this place. We can't add you. On your production, also send the request. Say make Adam. That Lisa, that exhibitor. Now, so over go JJ bribe. Most I go na garosi. That bad thing with ego. Prophet Ebuka Obi for the men there. I'm telling you. So this is what you can do. This is if I do it, Gamma that's the trust him when he may betray Lemia. As what? I don't understand. Like him, I don't understand. As what level? Come now, Joe. Eh? I don't know. Let me add what of the other guy? I add the other guy because so nobody you can go this far just to bring somebody to do what? Eh? You can go this far. Can walk, can make it. I want to get that. I walk we got gacha. Eh? I got saka question. I question our book. Next time, you will learn how not to put your hands. All this man call or the direct call. This is not join. Happy, don't worry. He can do his live video now. I post so he can see that. I can run program tomorrow. You join here. This program. Hello. Who is this here? Reverend. My priest. My priest. I'm need to get for the program, right? I'm a failure because I didn't remember when I call. When I did unexpected, how did a village? They made the video. How did a village? They made the video. Okay, with rubbish here. Ebuka Obi. Hi. Because onwe ife nchọ ekwu maka nwaanyị agadi nwaanyị a na-ekwu okwu na Ebola eji amụma tisa family. Yes. Go ahead, sir. Ị na-ekwu the woman anya ifu ebe ọ na-acha white. Yes. Ị nekwa that lady bịara ije dị anya ifu ebe aka ya na ụkwụ ya na-acha white. So enwe ihe gara ebe a the woman ama agọpụ na ọ mara ihe mee that lady. Aka na ụkwụ this lady ọ na-achabụ white o wee bịa ije edi. Ọ ije edi ka ọ bịa sị aka na ụkwụ ya chaba white.
and the one you could know na white. So something has gone I don't wrong. like the way you are upon my phone. I'm not with him. What's the problem? They back your defending the guitar. Yes, sir. Because more boy time study name. Yes, sir. Open Ebuka Bulamasi, ihe na-eme nwaanyị a na ihe na-eme nwaanyị this lady Nolodi na onye mere any ama akpọ onye aha afa. Finally, the woman well aka ha je accuse them maha, not Prophet Ebuka. Share this program, oh, Arumere. The guy who done everything. Hey, she not Prophet Ebuka. Also, the both 50,000 also at this morning. Both 50,000 also at this morning. Also, the government everything need. After this broadcast now, I'm bombarded. I'm bombarded. I more Sarkozy in your free money. You can write some beans. You can write some beans. Write some beans money. Write some beans money. Wait. Antioge, wait. I'm not saying anything because no one anything. Even when some people demanded my account details, I appreciate in a video. I refuse sending my account details. So what on your account details? And you have not sent the one I asked you to 2 days ago till now. I will not send. And I'm by the grace of God, ready to go for before Malebuko. Yes. So I watch the video. What a Prophet Ebuka Obi Bulamuma. Wherefore that a Prophet Ebuka Obi or that woman afa. No nya neme nwunye mana na nwunye na ụmụ ya battle we say mama no gi. That means onwe ihe ama ha ji we accuse their mother directly. Thank you. Onwe ihe ama about their mother ha ji we accuse their mother directly. Then the woman kponita akwa ya ifu na ụkwụ ya na-acha white. Nwaanyị ahụ anụtara anụta kponita akwa ya ifu na ụkwụ ya achabakwugo white. So ndị otu dị ihe a ka ọgbanje dị ihe a kedu ka dị ụkwụ white si wee transfer ya to ụkwụ nne di to nwunye nwa anụtara anụta. Okay. So if I've been in this spiritual field, I've become a spiritualist for 25 years. So onye na-akọ ife ọ na-akọ adịm ihe bloggers. Even onye obodo ahụ amara m obodo nke ọ bụ o kwesịrị etinye onye obodo ekwu afọ obodo ya na condition ọ bụrụ Anambra be anyị. Onye Anambra uru. Ọkwa Anambra uru ka ọ bụ. Etinye afọ obodo ya. Onye jepa ka onye be di ya. Ị na-ajụ m ihe ma my own village ka ị na-ajụ. Abụ m SSS ka abụ ndị SS. Abụ ndị SS. Iwu Facebook FBI. I'm talking with Facebook FBI. Okay, that's good. So because why I'm saying this is, how can a video I have decided to stand behind Ebuka Obi. I want anything, I want him not anything, but I will stand behind him. Because Ebuka Obi na more. Yes. Open in follow my page. Man, here now look if Piacasindin and more can what I'm here. Confirm. 1 year, I can educate you, Bati. Nkonye Muslim how use miracle everywhere. All more assemble the video on internet. That's true. That's true. So I don't pity them. I don't look at the. So when Ebuka Obi came up, I scrutinized Ebuka Obi. Why Ebuka Obi satellite? What put Mother make something different from what God has told me. Exactly. Nobody can tell me something different from what God has told me. Can go on your Confirm you. Onye na-agba Ebuka Obi ụkwụ dịka onye na-agba ụkwụ ya n'okwute, ụkwụ onye a ga-enweri injury. Actually, they never want no. Grace will always disgrace them.
You never want to know. Ako ilu ezi Ebuka Obi sị na mụ sị na ezigbo afịa kịta bụ ogbe akwụ. Yes. Onye ọbụla tiri ya ọkpọ aka onye a niile ga-abụ ọbara ọbara. Yes, Biko ka ndepụ ụnụ ka m wọchịba. Okay. Thank you so much. Thank you for joining. Thank you. Okay, sir. Come on, everybody on the line. Sorry, Chicken I'm not TM Hallelujah. Okay, always you okay. Come add Ikenna. Come add there. Okay, Ikenna, I'm adding you. I'm adding Ikenna. Zion. I'm going to weapon of destruction and you with this social media. I go nowhere. I go. This is the moment. I'm meeting enjoy with the moment today. What end anytime soon? Because this one molest man, this one next man. I'm not with them mini, and we no anime. I'm no with him. I'm gonna me a chere. He had a shiri and prepare and dog. So let me continue now that Ikenna is here. Go ahead, my brother. Go ahead. So this guy, where they report on zone 2, I think zone 2 na Lagos. So because what happened that day was one boy we don't even know the boy. Yeah, the boy so there's a security where me intervene. The boy now your biko. The boy machiria now your biko. See biko. See this boy put even I was on premises. Yeah, the boy. Yes. Yeah, that was on CCTV camera. Yes. Are you hearing me? I know. So the guy is biko. The guy is biko. See put this guy. Even CCTV camera na anoge. Now, even the now was on premises. The guy got to her out. We see him back. Niya bidoni ba. Yes, that's him. Yes, that's him. We see him back. We see him back. Niya bidoni hu ni mesa ministry. And then mba brogia. They don't feel say them no nezuike because mba ho. Pastor no ebe mba ho 6 to 6 nwanne. Onwo ba na mmeru anya aju ebuem. Ma ga norodo. So, ihe mere mba 6 to 6. Ka ndị man na-ahụkwa na nọ na-agwa akụza na agwọ na-agwọ eru na fast mmadụ kpasị ya ọsụ mee ya. You understand? So 6 to 6 ka m na-eme mgbe around 4 o'clock anya ga-ebuere m ma hapụzie Zion Grand bịa nọ n'ime ọfisi manager sị ka m zuru ike. Ahụmagwọ ya gburu kirikirikiri akpụrụ ya kirikiri kpụbata n'ime ji ya. Nna ọ gịnị? The boy said that na o zuru ohi. The boy go to the egwu awayo. Ya onwe ya sị na ọ na-ekwuru ambassador. Amana m ebe a ga-awinye mmadụ visa gị nwere contact ikwuru ambassador of an embassy in a country. Na ọ na-ekwuru ambassador si ya nwee time na print ya visa na ọ fọzi ka eti column na print ya visa na ọ fọzi ka eti visa number mana ma a na-eti visa number iche na-eti visa n'onwe iche nna akọ wee karịa. The guy will say, no, no, Germany, no, Canada, no, Australia. Oh, God, can you be the Emronia? We see ya. You know what I mean? Macaneno Nazar ministry. God Almighty is my witness. This guy wrote my name in the petition. I accepted that. Here. That day, I'm not a liberal programmer because I'm not a bambara to Remonga. No problem. I don't go me hokuru. Also, no say rumaka. I go na police. Majeza. Nza nkowara kosi me. O je chose pota. Mu emenkem because soja la woro kosi kwato. I tell you that meku. Makanamba dike namba. So, the only open this guy that day,
guy man na-awụ ejide ya ọgbọ ihe oriri ọhịa guy. But I didn't, God Almighty is my witness. I did not utter more than this. More than 2 hours to 3 hours. This was the only thing I uttered. Nsiana guy man. Now I'm going to Igbo. Now I'm the guy. I'm going to give you your age there. He gave me the gate church. You want to get against a Bakulo that can go. Okay, say me here. Oh, I'm okay. In your cake, I remember. That was only what I said. So And he didn't respond to me. Sorry to interrupt you. Picture, we're gonna beg picture. Give me a minute here. Give me a minute here. Yeah, from the CCTV camera. Yeah, from the CCTV camera. From the CCTV camera that day, I don't even office about. From the CCTV camera in that office, because some of them claim I Korea here. So the Zion authority where we were actually for the video. I'm about to tell you how. Where is the video from head to toe? I forget about it here. So now, this guy, where this guy, where a one that day, this was the only thing I uttered. One day, you are a guy, I am a guy, or I could go. Or this guy, from Abuja, where they are here. And when you saw the way from Abuja to here, all the very, very serious. Now, but also Zion security. I'm telling you, very, very serious. All the very, very serious. Instead of one name, where a go now, you know when Kichi in your prayer. I don't hear by Arawa. There's a lot of investigation there on. After that, I know that now. Now, how great I'm a great Zion. Zion, Zion. Can't about the video call. Now, I think something like that came up. Because the letter invited Agwo police station, yes. Because one day I go assist one day better make Chilaga make him gay. Yes. I have to Margaret him there. I go to him that day. I have to get him gay because we have him better. So I think at the end of the day, the letter contacted the Zion security opposing that police station. I got police, I bruised the matter. From there, I don't have my help with the Agwo station. Him knows the war, I know the baby no. I got a baby going to break holidays na Dubai. And I got him na phone. Every petition I have been included. And when it was a good year, I'm getting a web was him where and see her. Hey, and the good enough. You made them to the share program. Why are they poor in sharing? Okay, it's not in my page. Oh, share me our page now. We are broadcasting this thing. It needs to be going viral. Mark J Park, everybody know. You guys need to share this. I have done that now. I have done that. Another broadcast. So J Park, what happened? Share your lot them. I have done that. They should be participating in things like this. These are the next program while we are here. So him now this guy did a petition. I'm on the motor, she did a petition. Only a way could I go on Ago? Eben no really hanya. Go a suggestion area. A webem no kuroku. I'm on the motor to be world. I'm committing a crime. Go what I'm maybe avoided long ago. I was avoiding it because I understand that now. On Nachi Bamuso, man is a reason. We have them the way Mejoya, a metal in Miaka, Abraham Yoku, young now. The only thing but the that day, a TMA, a weapon by weapon. We have him decoy, Majesa, or in case you now lose your mother, because I begenga, Adia Mama. Oh, chum.
Oh no, Even not to adawara me here so that na ọ ga-eti m na nga. Nsi okay na ana m eche na onye m location ebe obi ka m bịa kwute na ya because na ma atụ ụjọ mmadụ. Something. This guy in question, he called me. Muna spent almost 1 hour with Wanya yesterday. He called me. Yes, he called me and we had a long conversation. He's supposed to be here. I don't know why he's not here, but I will still make provision for him to join because what should I actually be his own version of the story? Mashi, okay, no problem. I even advised him to join us this live program. If he is innocent, let him go and meet this young man. Address this guy. Address I actually meet you face to face. Now I address this handsome, this fair guy. See, I mean, we can meet you on a neutral ground. Address here today. He called me. We had a long conversation. No. I took my time, my break. So he said a lot of things. Wanya was saying things too. So I asked Wanya many questions. You know, Wanya said a lot. Man, because when I look for another thing, when people be for another thing, many things, you know, when I for a different thing, though, Nazayono, Ako, when security Zion need to be tightened up the more. I need to. Very, very important. I told you. What this lady, my acronym, things need to reshuffle. I hope my friend, the other of his friend, Bishop Brazil, very stupid people. Follow out. Wait, Chano. Nkena Morano, right? Yeah. Nkena Morano. Nka Johnny Agbam no ribia woro. We hold to half follow out. O rima nka ngwa mia. Nka mpata bia ku na ogwa dimia. Ogwa mia mu, he told me face to face. Because you like the phone all that watch him, that thing. It's Omega this thing. So my brother, stop doing that. He told me, that one told me personally that na no nya mechara rie yoro o tebere ha abo follow out memsi ya o ma hunu onye ga n'ụzọ ebe m na-eri na Zion m gakwa iri nwa mma put rice and beans na somo mahu what the guy I like rice and beans like me like pomo mahu the guy msi enyi le bole eji go ga all that same day ji ani mu la ha kam se le bole eji go ke o na akpola police ko bia buru ya ya se m se no mo we gwa the guy sia ya se m bara usko nya woke o e ba ko ku aro bido o kwa shibido ya be ka kawara m Msiale pia no ni mule ba okay hey. This guy also reported to police that nam no na video mba na eme ihe ni na ha nam na video all time na video post on social media I want social media about that what he said. But the video you did not post it. Mama bo video m ga chino ma phone ma ga ma ngawa no ka le video there. A video of anything. Thank God the police with a device to find out even what I have deleted or what I have wiped away. I will submit that my phone. Hey, scuso to lele mam nazo drug mama nazo. Nga submit his phone note. Hey, lele chazia. Mrazema mam nazo. Okay, this guy is calling me on video. Okay, no problem. Okay. Kenneth. They are finding it difficult to argue. I don't know why. Okay, no way, which I will take an idea at the comments, yeah.
they don't have to send the request. Send the request. Check Kenneth ahụ m go no verse. But kwuwe anyị na n'ihi na-ekwuwe. Okay. Uncle. Buo ha na-anọ gị ọwụ maka ị na-agwa. Ị na-agwa ụwa niile. Okay. I'll put on Evangelist Ebuka Obi because no put it maka onye ebuso. Ọwụ na maka onye ebuchi ka gwenere ebe a. Ọwụ maka na ikwulitere. Okay. Because of this onye ebuchi ka nchi platform. Okay, thank you. Because that onye ebuchi prompted me. Let me not talk about another person because I'm at God. God bless him. I don't want to be. Yes. Now, if I'm very prayer with this particular issue of the latest testimony, we are if I say to table live, no we are setting our table. Yes. When you start testimony, or do the next day. Okay. No achievement to the shop. Now, before I didn't pay for before being a television, I'm simply letting you know it's your white plate. Or something, or the so she better. And when you bring accounts, general account, Igbo transfer, we will not confirm it unless for personal own whatever transfer only have over the round for you. Yeah. Yes, this is here. No, you can't come on you with their hands on theater the next day. So no, yeah, testimonies. Si so again. Or you put instruments for 14 plots of land. Don't look at that in the book and they have upwards. That 14 plots of land. You just the land they say. It's here, your hand will put on a. Which are pure. Cinema, no manner. Hey, the phone man, I forgot. I don't call Patale. Because man. Now, yeah. We are 2 million naira transfer. Account. Mba esewe. I don't know where guy man. When to release account number ya. So do account we will back here we will protect because situation we want you know go make someone that go more dey go. Okay, who or not, what I guess where for the one did not come to us again. I love all. Like, because I'm gonna network, okay? oh, yeah, we did why it's way effective. We will take account to my account to make it. Now, after which, when you at the 30 minutes, I make consider the account because only if I'm woman was on here, or there's woman keep out of that great barrier and back. See, I don't want to you with the what else? Not possible to put on with tanka every day, put on with tanka, put on with tanka. Or Bruno, you would take your tank. Now, for say, If I get a table, yes, now put the stop out. So the so after Carol says I don't know what happened. He conspired with they went and go and printed a statement of account. Of another person's account. Because now what they are going to say, yeah, but you let know so in a diet. You put your yeah, you take the statement of account. Which I go to buy to down after that how we're going to tie on. The lady will not be talking to them. Now, a statement of account. Then we printed our original own, which stamp from bank. Then the 5th of
statement of account. The corrected school, which is not eligible to print anybody's statement of account. Now, the Google can find that fake account to know the good things that we not enjoy. And okay, I put on here. Thank you. With him and that's even my own meeting. That is the reason when I make to the Bazuna to see and I our own statement of account. Here we going to get an answer. Then the regular people wake up that I just get there about the Nkata. When you to be inside, we will be outside. Did you need to work when if I am? No, not in Guna. The weapon one bumper, I was second to you, Okay, I put on here. Yes. How much are the match? How much are the match? Now, no that situation don't really tell you mother will win sort of mother face here, also way. Now, you with a statement of account one. I expected. Oh no, his network. A network here can go. Go back. Top Zion. Actually, a lot of people are show because of this bingo. Hey. It caused a lot of havoc in Zamanete. That is the bottom. A lot of people stopped. A lot of people stopped coming. But then when he visa, then they have made a visa. He's attacking him. Nah, you know, he has a visa. I'm not much about. Why you onye kobo why you America on eme ngwa chema agwa gị eji m nọmba ọzọ wee chat wa ya chere you know a lot of things all correct, you know. Chere for this visa own Emana anọ m Lagos chat wa this guy were nọmba ọzọ na chat ya si na achọ m ime China visa a lot m ga-echu wee mee ya ọsọ m ihe ga-eme na big send ya account na me ga send 400,000 na me send all the 400,000 me ga na embassy me ga my this passport. I still have the whole chat and everything on my phone. I'm say okay. On need to stop na chat but me reply say more than na onye arụkọ ma ihe ọ chere na block or ya just some ayoga me say kai meet ngwe anywhere na Lagos na m Lagos o na egwu oyo kwel o cholo kai meet. So that particular guy ya na akpọ onye ebuchi bụ ezigbo onye osi. The first day I'm free ya na camera ka mgbe ọsọ bịa kwube ya ọsọ gị ma pikro interest meet ndị executive na other people gwa ha sị alekwa ihe mmadụ complain mmadụ nwetara onye ebuchi aga akọs these issues niile ọ kọsọrọ because that time abịara m mepere ha ọnụ sịle m na this guy ma 2018 na this guy na pool wepụtala m ego $18,000 with kwụọ m ụgwọ ma ọ chọrọ ịkwụ m ọsọ m gwa m ga-weta tresa before onye m ego m nweta tresa this guy kpọrọzie m sị after 4 months na ọkwa ndị aboki ka ha na-amekọrọ ya ọ bụghị ndị aboki. This guy is a criminal. Enweghị onye na-amaghị ya. This guy I'm not saying let my face, I'm not a blogger. No blogger will come out and say lekwana anyị onye nke a pụtara bri drag. No, I'm not a blogger. But you could be on live. Ọ ka nkọwala people lekwe ife megin. So the boy abụl a good guy. Ọbụla a good guy. Ihe ụlọ ọgwụra gị ebe a sị akwa ịgwara ya bịa online by 4 ka ife na-akụrụ why not join? Asụna ya ga-abịa ma mụ nwayọ bịa ha. Agwara m ya iru m Nemanya eji m phone ọzọ here iru mbupụtacha everything ọ na-agba ọsọ ga-ekwe abịa even ọcha achọchara mbọsị m na ọ nweta m na oge eti m n'ime m sị ngwa oke na onye m adreesị ebe m na ya ga-eme iti ọ blọk ọma ọ kweghịzi edere m ihe m na-edere ha dị meseji a na-aga ọ ga-ekwe abịa online Ajụghị ebe my happiness wo o ji aka ya ga-akpọ police ete na atọ m ụtọ pieces. Chere hold on, I want another thing o kwuru ọ na-akpọ onye obodo EU ọ sị na ya makwa ebe onye obodo let ji bute information. Adọghị wudi mugu arụọkwala gị ọ dị ka ọrụ bụ ala gị asawa gị nnọọ gị sara sara oge gekwe m ntị oge ọtọogbe nọ mata your intelligence oge ọtọogbe nọ mata your intelligence good that boy the good agba m ọkara ya niile that boy the good
Akole, I said, "Get cool." he'll good. I've had conversation with him. He's not coordinated. Or the who good. He's not Although a criminal, you know, he picked a point. Wayo must be stupid. I have to be honest with you. Mona, Yeah. he's not coordinated. Okay, also like you get pick a point. Man, that no ya be only. I'm trying to explain things to you. All right. The recorders. Even he told me to record it. Everything in Mona is highly recorded. Because I intentionally asked one here some questions. Because it got me Jenny who got so my teacher still have these questions, but a future reference. It's like to full check. Yeah. I think petition for the post now many things, the records are here. I'm giving the conversation over 1 hour. I'm not just making up stories. Now, so my brother, you by 4 p.m. on Wenga. So give him the audience for him to come and explain the version of the story. I don't like another program. Sorry. If you do clean them properly. You hear me? I will wash them out, make sure. I wash them properly. I'm hearing you, no verse, I beg, I remember na room or I'll come and say to up office, but pass him got your door. I don't know office or come with the door now. And I share the book. So that's what I am saying. The guy has opportunity to come here and explain himself. On our own, on our that guy, Yoshina, and even the competition, no get webe, Yaji put on our arrange testimony. He was so angry, so furious. So, everything he ordered me, he said, I can is he now trying to okay? Is he now trying to report? Is he not trying to defend that ministry? Now, when you wrote a petition against that ministry na area 2, what is he trying? Is he confused? Good question. Se man, I'm losing one day with tormented. Go. Ocean Ebuka that's Ebuka be number 1. That Ebuka be secure. That Ebuka be one honest man. That he said a lot of things which I'm not gonna lie. No, I asked his wife. His wife is the wife. I asked no one around department of testimony. You know, and a testimony I got through her. So when the questions to them, Julia, in Onga, Ebuka Obi on a marriage, Yashimba. You've been there for how many years? Actually, over a year now. And not over a year, where you my testimony handle one. Good question. His wife. His wife. So, if I join the I will not join in the testimony, all the testimony. No, I'm just I get to come forward or those record. If you like, I will forward it. Get Jim again. No, I'm not making nothing of. All I'm telling you is our discussion yesterday. I recorded everybody. Because when you are in the overam, the guy gave me the consent that I should record him. And I did. So everything is recorded and everything is saved. The way the car. Can we please, we need to go and analyze. We already know the truth about that guy. Anybody who wants to believe nonsense can go ahead and play. Thank God that this is not all again. Okay. You know who you are the so again. Now we are the
Yeah, they know because that person is very dirty to me. Mmiri ezigbo polo na-ekwu okwu gagoro polo na main market Ọnịcha na-ekwu okwu mmiri ofu polo 500,000 na-ekwu okwu gị ga-azụrụ polo 10,000 m kwuo gị are you mad? Polo 500,000 because mmiri ezigbo polo na-ekwu okwu gị ihe na-akọ ya mbi abụọ ebe eso na-akọ ya Okay, you are doing a great job. Okay. Thank you. Ogechi ụsọ Chineke akwụghị ụgwọ ihe ọ na-eme. I can't even pay her. Ọ Chineke akwụghị ụgwọ ihe ọ na-eme. Okay. You are doing a wonderful job. You are doing a wonderful job. You know. Thank you. You know all this a cooker, guys breeze ikuku nya guys ikuku feguru otele breeze battery ike ha you know I keep telling them that anyone of na social media he also gonna Evangelist Ebuka Obi Christianity before these people start all their Christianity go do people before ha na-ekwu okwu omenala. Who is against tradition? Prophet Ebuka Obi has on countless time. Prophet Ebuka Obi has on countless time. Excuse me, sir. Prophet Ebuka Obi has on countless time. Go upon the model of village have traditional marriage where the parents get jack ha kpọrọ nwa ha kpọnye di ha. Is so person against tradition? Is so person against tradition? They will not see it. They will not see it. They will only see against tradition. They will not see that one as a tradition. They will not see it. Na tradition unless they put it with you. Unless they put it with you, ịkpọ onye ọbụla bụ Bible ọkụ. Onye na m tradition. Unless they put it with you, m hụ onye bụ Bible ma amụọ ya ọkụ. Onye na m kwere na tradition. I just dey pity some people. One day, etim from Afikpo, and then we had about Ibubu Oko is a traditional circumcision to welcome a man in manhood. Are you hearing me? To welcome a man in manhood. Aga m eme ya ụmụ this year, ụmụ nwoke ata mụrụ aga m eme ya. Ebuka Obi is not against it. A na-eme ya n'ogo, oge na akpọ ogo na tradition. I will do it to 3 of them because me here they will not join. Even age mates in the village they will not join it. Even when they grow up and they want to contest in election, I get quite have vote. I want to have the hour because they are not fully welcomed as a man. And there are some places they will not enter as a man in my village. There are some meetings there are some matters they will not put their mouth when they grow up there. People bring people back from abroad. This is my tradition, I'll do it. Who is against tradition? Who is against tradition? Ebuka Obi, who is promoting Igbo language, promoting Igbo culture, back to back on air. They don't see it, they will not bring it out. Because of what I join Nunu, they Eburu Hama, who show all the Bible. Le bon tradition on come na ndagoro na gondo go muri prapa chọta no so fe na posia na da posu obere ego ha je eri nri bela nko yepu yapu. The point over there is that the point over there is that Ebuka Obi nyere ha ọrụ. Many of them have nothing to work. So o nwere church Prophet Ebuka Obi na Zan. O nwere church ya leti da Zan military. O bịa wara na azụ hungry bloggers one. Ebuka Obi wara na azụ hungry bloggers one n'ala Igbo. Bloggers agụ na agụ. Ọ ya eji ha nri. Ọkpọkọ ha ya eji ha nri ha na-eri. Ọ heja ama odogwu. So if anybody is talking about anything, I have said it countless times. Anybody now fighting Prophet Ebuka Obi is wasting time. I have said it over and over again, and I will say it anywhere. You are fighting an innocent person, and you can never win. You can never win. You are fighting a man who is on grace. You are fighting a man who is on a higher grace. You can never win. You are fighting a man
who doesn't come often in a generation, who doesn't come often in a century, you can never win. You are fighting a man who comes once in a century. You can never win. You can never win. It is high time. It is high time. It is high time. It is high time. Igbo people get make aka. Thank you for this statement. It is high time Igbo get make aka. Biakwu na azụ ihe ha nwere. Ebuka Obi doesn't need your money. Ndị nọọsụ Ebuka Obi anaghị ego. Have you ever seen anybody like other pastors that were scandal? Have you seen anybody who said that Ebuka Obi called him on phone to bring money? Have you seen that? Have you seen anybody who said that Ebuka Obi anaghị anyụ ụmụ ya ego, anyụ ụmụ ya, anyụ ụmụ direction, ọ nabeghị ya ego, ọ nabeghị ya ego, wụrụzi ịkpọta aside asị gị weta ego, for what? Or what purpose? Ji eme gịnị? Ebuka Obi ndị kọmitii mere fọsụ. Ebuka Obi ndị kọmitii mere fọsụ ga rụọrọ ya ụlọ ebe obi. Ebuka Obi na-arahụ na chapel, na-arahụ n'ọta, Zion ministry. It's not up to 2 years. It's not up to 2 years Ebuka Obi nwere ebe obi na ihe a. Forcefully ka eji ka arụ ụlọ ahụ. Forcefully. I am a witness. Forcefully. And he said that he must pay the money back. Nwoke na-arahụ n'ọta. Because 2 years ago, this man, I will open heaven. Here, did ever have me a cheerful. This is a man you people have been man you people have insulting. I don't pity people. Man, Yadiba, no problem. He will lie down there till the following morning. Oh yeah, Woko Naga Bare. Now cut off here. Many of them don't know about this. Many of them don't know about it. Many of them don't know about it. That's no problem. And okay, we have to go back because my phone is going down now. We have to go back. We are coming back with that woman's matter. Yes. At your convenience. Yes. At your convenience. Yawuruma, this guy, OJK report to government. We will follow government. All reports go to government already. I will now be bringing you guys updates based on the law and the constitution of Nigerian law. We are going to abide under the corridor of law that guides Nigeria. OJK report or what anything or report can you follow the matter with government. That's the best thing we can do. Government. You know, like the authority to my life here. Anything that my life legit, and I'm a boom mother. We know the keep person. Sorry, we know the women. We know the do. He involved police. So which is a good one. I'm not against him. He did the right thing. So let's follow it from that end. Let's follow it from. Thank you all for joining. Let me see whether I will have 1 hour or 2 hours to sleep. What I go? So Bye bye. Bye bye. All right. Okay. Bye bye. Okay, well done. Yeah, you are trying so much. I really appreciate what you are doing. Okay, so just don't mind this. All this a cookie. All these guys it brings people. My brother, don't mind them. My people, Mama. That is it. I love that. I love that so much. Really? Because stand there, be stand. I was watching it. How many of my followers even on my impulse they leave voice note? Okay, mind your business. Leave this matter. Give pushy camera block walking because nobody control my nobody. That is all. Can control my spirits. Let me tell you. Yes. Let me tell you why I started following Ebuka Obi. I'm not a fan. I don't even know who was Ebuka Obi. But as time goes on, maybe one day I think when something happened, her shared the program to me. Maybe to take my time. I took my time. I watched this guy. Now my spirits are connected also. My spirit connected instantly. My brother, I did real before my like Yamado.
It takes time. Yeah. I'm a woman of my own. I decide where to go and know where to go, and I choose friends. Friends, and I choose them. More that you're not slow. I will discharge you. I know how to go. My brother, That is it. so when I started following Ebuka Obi, I know that this guy is pure in spirits. And I'm a very strong spirit. What I go, Masonya the real. So sometimes I will just join the program until I get Peter. I know that this guy not in the midst of him. I have lion. I'm telling you, left and the right, up and down. I'm telling you. I'm telling you. Ndi Omenala Abaya. Ndi Zwanya Abaya. You stop asking yourself, that means there is something in him. If there is nothing in him, I can't wear this and back. Open Ebuka Obi wo efeke. Open Ebuka Obi wo. Open Obo feke. Open on when he had their name. This area, Ebuka Obi are going to receive here. Because of there is not Abu Mufania. But I come to Ebuka Obi, I start calling his name because of this area. I'm telling you, I'm not his fan. That is how I got myself involved. I'm telling you, I'm not his fan at all because of all this rubbish. I edge my head to honor Bronabo, Ilana Kepa, Adekumakia, Ilana Kani, Adekumakia, left and right, Adekumakia, that person can now know it. That's my life. Anywhere. My fault, when you ask people will tell you that authority don't like Christianity. But now, I like all of Christianity. I like to go to Christianity. I like to go to Christianity. What rubbish is this? What rubbish is this? He had about this guy in back. He had about left and right. He had about left and right. Because it has become Omenala. Now Facebook. You know, because left and right. Now let's start to be a full time. I just remember I decided to fight this because I'm who was wanted list and spread everywhere. Oh, we now Namore Prumu. Oh, we now get Chapter. Oh, we now get you have not heard about me. Eh? Ezugo, how are you? So, my right I know him very well. I know him very well. Both his family, I know him, but he don't know me. Doesn't know me. I know him very well. I know when he was. I know him when he was a boy. I know him when he was a boy. I'm a and onye obodo advice here as nwanne na ife do na ebe Ebuka Obi no ye end career ya because even ji wee kwuo ewu na o nwere ife nkọwalụ ha na ejima ụbọchị a agwara ha na take as for example Fada Mbaka n'oge ahụ ọ wụ time Fada Mbaka na even an incumbent governor n'Enugu State I bring Mbaka down. Exactly. That na ọkụ na-enwunisi ya mgbe ahụ. Nya na incumbent governor of Imo State mgbe ahụ gbara ya Enugu State ife menwurie mana na you can like Ebuka Obi to be the Peter Obi during the election. In Anyefona, even the greatest of all politicians got down because of Peter Obi. Yes. So now, it was Peter Obi now for the first time. Get you any Mbaka penance West J USA. We make adoration. That is to show you that now no genkegu ebumina no nwere onye ji flag at that time. When you obodo advice ya na in Anyefona, a lot of people na rise up, they defend the Ebuka Obi, not because of no only contact they have. Somebody like me,
You want to go? Somebody like me, my brother, somebody like me, because of Obara Kanjuri borrow fan Ebuka Obi now, because of all this rubbish, this guy's in there. Because go with the joy. All this rubbish. I'm telling you. So now, mana, after me had a secret in Umbundala. After me had a secret. Ezugo, excuse me. Do you know my happiness? Do you know my happiness to people not support Ebuka Obi? Nobody. One hundred no how touch. One hundred no support Ebuka Obi will touch. Yes. But if ume cook, ikuku burike. The place in Binobudo Ibo, Muaguria, Mbachala, Melegi video, Egrom the place in Biego, he had be upstairs and be up and down, Muaguria, Muaguria. So, never business, he can issue. So, I promote that. You see? Now, how many million? Okay. See? Now, so now, I want to US. On a talk, you know, one Musro, then say, I'm gonna get up on Mamaga, Grace here. But you help me from Mamaga US, and after the associate with Don. Can't you know that good as a sea book? I'm not as a sea book. Grace. Defender because what I'm trying to say, I'm going to defender because you will touch. But if you make good, careful, if you can't go take a nick, or point on, or brave because you have plan on. Yaruakanike, okay, what are the center of she? You know, the ship away Bukobi, instead of in Anushi. Just imagine. So, my brother, and the and I'm into the fast, man. What I Ebuka Obi media warriors, Ebuka Obi media warriors. When you promo and Antioga, I'm a neighbor, and that one, a lot of people know. I want to have a silike, but one night work on ever. Now, if I wanna, this is his time. And this is his time, my brother. This is his time. Allow him to shine. Yes, this is his time. Mado come in the chat. Since you maka this man, this man, and a meche, couldn't a single reason made you one day we won't Ebuka Obi fake any reason. No, bring down syndrome Ndi Igbo now. One day, Ahuana Kakuno, except one or go where will be one. Oh, Ndi Igbo, oh, Ndi Igbo, shall in your own haka. Somebody do Ebuka Obi, supposedly Ndi Igbo JK, because now Ibe be the minister in the East. Ibe be the minister in the East. Agwan na product to sell on Lagos. Na product to sell on Lagos. Establish on Lagos. What I go? No, but I need Igbo. Ibido minister in an Igbo or Ibido can an Igbo very easy. But Ibide na Yoruba, every man they got East Street. They got East Street. I don't know about Christian church. Yes, and do Munna Ibi na Lagos for Boro Hana Coca brain. That can Madulu na Lagos. Establish in Lagos. Unufiluzie na a local champion doka onye obodo nwere ike nọ na Onisheba where drag we Ebuka Obi agbanya na matter of Ebuka Obi and the career and also he would aka kita not only onye obodo, many of them. No. If many of them I was mad with the people talking about the Christianity left and right. Chelu brother, how should he use the onye obodo na this last time for a reason? Yeah. And the mbọ na-ebido ala ana m adụ ya mgbe aha chọpụ ome ịkpọ ya afa mgbe ahụ na-eme ọpụta ome na ọkụ middle aha m eje ụka ha m eme nke a mana na mfife dị mma ekwuo nya mfife dị njọ nkwuo ye na-enyo mgbe ahụ na-agwa ndị mmadụ na mụ mgbe ebe this young guy na-eje mana finally o were n'aka gbuo onwe ya mma n'ọkpa. Onye obodo wụrụ na ọ na-watch this program. Onye obodo. The time is still early for you now.
to pull out because Nda ya putosigo nana, putosichago nana, career end ya. No. My brother, don't give him because I don't go leave him. I'm a dog there, I don't put out. I don't go leave him. No. It's too late. No. All like the propaganda, all like rash. This guy like this is talking about more. In them again America, Buyana mo infaba, esere mebe na gaba, ebu logi, oh my honyambo. Oh Oga saga. Ingo saga. Like she's too late for him to go inside though. And the social fight. Oye bodo leje wotalo Ogechi. Oye bodo leje wotalo Ogechi. Ono ne saga. 3 years, 4 years ago. Kele onye obodo. Na 3 years, 4 years ago. Ogechi had to go controversial on Facebook. 3 years, 4 years ago now, and they got to go controversial on Facebook. Nyako onye obodo no katala achula teta no to onwe mmanu. Chi wopụta ka sori ye nilo. Amwe na atom self. Amwe onye obodo na atom. So, but the truth of the matter is that na noticing na Ndi Igbo na-eme Igbo love themselves, man. I noticing na Ndi Igbo afọ onwe ha n'anya. Ịghọtana? Ekwurola maka iwe onye Igbo. Adị love Ebuka Obi. Yes, my brother, I know what I'm talking about. Some of Ndi Igbo. I know what I am talking about. Okay, Antioge. Okay, Father Mbaka kwuru okwu. Ha sị na Mbaka enweghị onye ọkpọrọ afa. Ọkwa ife ha kwuru. Prophecy Ebuka Obi nyelu, o nwere onye ọkpọrọ afa. Thank you. I wonder. So, keluzi standard unu jiwe is Mbaka indict ya Ebuka Obi. Ke standard unu jiwe bịa na this case of this prophecy. Indict ya Ebuka Obi. Exonerate ya nwaanyị na-akpọ ya out. That is number 1. Then number 2, prophecy unu na-eme no fake. Unu bịakwa na confirm na actually na prophecy are the real because na back to sender ekpere chi ya back to nwaanyị a na-ekwu. Back to nwaanyị a na-ekwu maka that different kwurie mgbe ọ gbagotara mụ ekwuo na even before that different bịa kwuo ka ọ ghara ịdụ ka mụ na akpara ya asị nkata ine n'ọkpa nwaanyị ahụ clearly ị afụ na ọkpa nwaanyị ahụ na-acha white ka etu ahụ aka nwaanyị ahụ na ọkpa nwaanyị ahụ si ọkpa dọta ịlọ ya si acha. Coincidence ka ọwụ ọ bụla coincidence. So ife mere do very clear but no na bitterness ndị mmadụ. Okay, the truth of the matter is a wrong case. You people should pick on another one. Forget about this one. Nka otilo, nka adolie na nka pick one on another one. I'm telling you what I go and unu she pick on another one. Don't very careful. Go do sure. Unu pick on nkunu ye develop nwa ofuma. Because ndị mmadụ mu anya asa na ego. Na-echekwa unu. Una yari apụta ewe ghọrọ unu. Mmeso ghọrọ unu. Onwe even na asị na mode jobless mgbe nọ na Zambia wee uze kịta nọ n'ụlọ ọ na-eme nlahụ ụla teta rie nri tekwa di na ya na lahụwakwa ụla wee uze kịta my brother the thing not there ihe eji bido ịtọ m ụtọ na ihe o jiri bido ịtọ m ụtọ na abụ ha na-create people eziokwu dị n'ime ha na-eme people eziokwu dị n'ime ọ na-amata Ebuka Obi because somebody like me kịta na abụrụgo the love of Ebuka Obi. Somebody like you who said it that all because of this in Nigeria, Hebrew got the love of Ebuka Obi. So whenever Aka Jehovah the name doge, whenever Aka Jehovah the name doge, only rogi gana pragoso. So whenever Bobble Aka Jehovah the name doge, only rogi gana pragoso. And these people don't know that no one can have private they say Ebuka Obi. So my people they matter. People they matter. Now matter onye Ebuka Obi ovo. Obuhu mekuke. Obuhu ihe a ụmụ beef, ụmụ crayfish. So this thing ha na-agba na this thing ha na-eme kịta na-eme those matara anụ. Those ọ ga-abụ ite ha aka n'ahụ. Something apụta. Ebuka Obi. Chiri 2024. But what's the game on your but the woman got happy? I got my happy.
aga m ekwechiri n'elu amụ ya amụ ahụ na-achọ mụ ga-ewepụta ya aga m ekwechiri ya I no go leave am like ebe ashịrị na-atọ ya ụtọ ebe problem ya bụ ashịrị we go that ashịrị like go women so enweghị dịka a gwara na any day akpụrụla ya by then ka the main program ga-ebido I no go leave am ashịrị ndị ahụ ụmụ ama m na US ga-enyekwa ya more information they go give am more if they don't give am I no go leave am okay Owe na me you never see chomche. So how are you? Keki mere na hụ go we dey see you. Keki. I don't have phone. I don't have keki mere. Fine, but I know. I noticed that. Yes. All US can know. Okay, chukwu nwanne m nnukwu nwaanyị ka ị bụ chukwu gọzie gị ị na-anụ chukwu gọzie gị yes oge chukwu bụ karịsịa nwaanyị afụbe nwaanyị dị siri ike ka oge chukwu ịpịa ya side ọpịa ụdị side ịpịa ya side ọpịa ụdị side pifuru karịsịa ọ nnukwu karịsịa ka ị bụ nwaanyị na-atụ egwu onye ọbụla nwaanyị anaghị ana m ekpe ekpere ka onye ụdịrị mmụọ oge chukwu nwụrụ ka m nwụọ ya n'ime because abụkwa m the kind of person mfụ ihe ọjọọ isi ka anyị nwụsịsịa n'ime ya nwụọ n'ime ya that is me nwa mmụọ emegbuna nwa mmadụ emegbuna nwa mmụọ that is my life ihe m chọrọ ikwu n'okwu unu na-ekwu n'afụrụ onye obodo ije ọ bara n'ime ya end his life unu na-ekwu karịa nke ahụ karịa unu na-ekwu njọsụrụ na-ekwu ya like that life ya ka ọ ya end onye obodo na so na the worst blog and hatred na ala Igbo anyị akpa atịtị dị ka ya ịmakwa ezibida ezi nwanyị gene because I was brought up in Onitsha. Ihe onye obodo bụbu akpa ezibida na-egodi iji otu na-ewejere Ebuka Obi ọnụ. Ebuka Obi mgbe m matara Ebuka Obi year 2010 ka m Ebuka Obi. If that guy ndị Igbo be anyị ama ha ihe Chineke nyere ha. Ya bụ ofu ihe na-ewute m n'obi. Mgbe Ebuka Obi na-aga desert abịara m Lagos ọfụ then Ebuka Obi na-akpọ ndị mmadụ eje desert o nwere one brother a Catholic brother charismatic after the guy ba afa m ọ nọ na Coca kpọrọkwa anyị na-eje desert na nke the same place Ebuka Obi na-aga nne ka m gwa gị mgbe dama mkpa ije the first desert anọ m ebe m anọ na-eme ekpere oge ahụ aka m petụrụ mpe onwebeghị ihe nwa ọfụma like kịta anọ m ebe a na-ene Ebuka Obi anya anwụrụ esi ya n'isi na-apụ ị na-anụ ihe a na-ekwu anwụrụ esi Ebuka Obi n'isi na-apụ and ịmago onye bịara obodo ọfụ amaghị m ebe m esi wee chọrọ ministri ya gaba because onye ọbụla nwere ebe Chineke kpọrọ ya kọl ebe ya nọ ama m ihe Chineke kpọrọ n'ime mụ na onye ndị otu na-enye nsogbu ama m nọnwụ n'ofu ụlọ that is me and mfụ anya ya na ahụ onye ahụ anwarago m so Ebuka Obi that guy mgbe ahụ ifudin ya Ebuka Obi mara mma ife ya kịta sef ị mara that na I want a picture ya back in the day. It's very handsome guy. N'Ebuka ka amụma mmiri kịta agaghị ewere go fasting na ya na-azọ ndị be ha na ya na-azọ mkpụrụ obi ndị mmadụ fasting ewepụ ihe ọdịdị Chineke kpọbatara ya ọna still ndị Igbo anyị achọghị ịmanụ ebere na-emetara m ndị na-fight ya because na all of them are going to suffer ha niile ebe o si ewute mbụ na a sị na aka rute egbe ofu mkpịsị aka rute egbe ozuo egbe niile ọnụ ozuo aka niile ọnụ ndị be anyị tụrụ n'ilu n'isi nke Ebuka ndị agha rụtara ya nụ ha ga-arati ya ọma ncha bụrụ anyị
ndị ahụ ụra garachi ọma mbụrụ anyị ọlamụna-eze ugo na-ebe a na-eti mkpu wite oge na-eti mkpu ihe gbasara ndị ọzọ ekuke bịarụta mmanụ ya basa ọmamasị na akwa m afọ n'ọnụ m ọ bụrụ onye obodo ihe onye obodo na-eko na ndụ ya ọkwa famili ya ka ọ na-ebutere abụbụ ọnụ because na mgbe iwe Chineke ya ebido for that guy I'm sorry for him na ụlọ ya nọkwa na-afụ ọgha ala. As I'm talking to you, I can perceive his own. Okay, now mgbaka ọ na-eso mgbaka Chineke kpọrọ mgbaka before ri mana mgbe mgbaka hapụrụ ihe Chineke kpọrọ ya lụbụ ihe ọzọ mmụọ nsọ ya aghara ya pụọ. Ị na-aghọta? Madam eweliwe onye obodo adịghị na-eso mgbaka ife onye obodo feel like na ya jump on oji ana m akpọzite mgbaka onye ajọ opportunity na-achọ followers. Yes, mgbaka jump on issue of Mbaka and Ebuka Obi a ofiruzie na since ọkpọwa eweniwe ofiruzie na since ọkpọwa n'alụ ọkpọgolo Ebuka Obi asa na-akpa afe since na the best na ọ ya emekịta away by na side Mbaka o wee nweta another numbers ọ ya eji wee n'ụdị ọgụ ọ like Mbaka which lawyer end the career ya can end his life. Oh no, ka ọ ga-agacha ya mara ka ije fofo. Which lawyer ya end the career ya end his life. Ndị makwu ya bụ anya dịkwa very careful because n'ihe ọ na-etinye aka ya end ya earlier grave ya. Ebe ọ na-etinye aka ya end earlier grave ya ndị mụ ya ji contact ya kpọkwa ya gwa ya. So bụrụ ya Ebuka Obi ha just na fight him for nothing. Ọkwa ihe Ebuka Obi bụbu osisi ọjị igbugide ike gwụgụ izu ike ị na-egbu ọ na-afụ ị na-egbu ọ na-afụ ị na-egbu ọ na-afụ ndị na just na-enye ndụ ha nsogbu. That is it. Azụ onwe ya onye na-azụ onwe ya pụtafu eziokwu kwuo eziokwu o nweghị ihe dịka mmadụ ịgba ya egbe ọ na ọ dịka gọvanọ No, network. That's network. I want another person. He have a separate Christianity and Ebuka Obi na this guy Choco Milo or what? Mafia. Nobody I may discuss who do nobody here because no call only out shame. Okay. Please don't bring sorry for that. All that place over here. I beg you. The question is that sorry for that. So many of them on above for her ebe ha na brag na-ekwu na ha da nke ọzọ because ọ hapụtara na social media many of them ihe a na-achọ fan na-achọ monetization many of them na-achọ many of them na-achọ na social media ha na-achọ na Facebook so apụtazi eweta ofu onye efe ka a na-atụwasị ahịa na brag ife ọ ga-eme na ife ọ na-agaghị emeri na brag left and right onye mata na ọ ga-edesa gị nye gị nri onye ma na iru na-akwa oli n'ahụ. My brother Cheregodi, imagine onye obodo asaba ahụ ejibeghị soap 3 naira asa ahụ na ga-enye m 3 million ma mbata Nigeria. Imagine an insult. Queen of investment nwaanyị kpatara ego biko n'obodo agwụ mmadụ chim na ga-enye m 3 million. Hey, ọ ga-eje were 3 million je saa akpa japụ tụmara ụyọ ọkpụ ka nwaanyị ma ahụ ya kpụ mama 3 million mụnwa queen. Anyway, we have a long way to go. Agwara m ya ashịrị niile ahụ ndị saga pela gị ị ga-eji ya agba m wọl ga-eji ya agba m wọl, you no go have peace because I no go leave you. So my brother, okay, you are trying. Thank you so much. I mmiri na-ezo ebe a so and ihe anyị na ebe a kịta na-awụ this is almost I think to 1 a.m. So yeah, 1 a.m. yeah. So, we saw the game. I don't Ishi. Hello?